สโทรหาโบ๊ท บอส บอสนี่เท่าไหร่1,700 6,660 ịda atọ mụrụ nze mụọ ọzọ ọ na-akpọtụ n'ụnụ egwu eji a na-akwado seriously lee ka ọ na-ahịọ udodo ka a na-aga n'obi ka ji na-aka ekele m ụnụ na wanda ka ekwere ebe unu nọ na ka ebe unu nọ na-apụta kwa afọ a na-awụ apụọ ọbịa ngosi anyanwụ ndị datọ na Thailand Yeah.